ihe m ga-arịọ ndị Igbo ma ndị bi n'ụlọ ma ndị bi n'ezi ma ndị bi na Naịjirịa ma ndị bi ofesi bụ n'oruokwala mgbe ahụ a na-abụ anyụkọ mamịrị ọnụ ya gba ụfụfụ. O ruola mgbe Igbo na-asị ọnụrụ ube nwanne ya ya gbara ọsọ. Ọ bụ ihe onye nwe bụ ihe o ji eme mpako. Igbo bụkwa n'oke mba a na-ekiri anyị ekiri. Ọwụ anyị nwa mere Nigeria nwee independent site n'aka nna anyị ha dịka Dr. Azikiwe, Dr. Okpara, Dr. Keo Mbadiwe, ma Dr. Ibia Mbonu Ojike. Ha bụrụ Igbo. Ọ ha bụ ndị mere Nigeria nwere onwe ha. A na-akwanyere Igbo eri agha ji wee agha Biafra na Nigeria ji elucha. Ọ dịka ndị otu ọzọ anyị na-asọ nwere obodo nke ka nke ndị ofe mmanụ na ndị ugwu tikọtara aka sị na na-aga emekwa anyị ọnụ were ọgba aghara tinyere anyị ma na onwe anyị nwakwanụ n'ọnya ahụ. Ụmụ ihe ndị be anyị na-ekwu abụchaghị okwu dị mma na ntị na ewu na-eso onye kpụ igwu. Lekwala anya onye kpụ igwu onye eso ya ewu. Anyị abụzi na ewu. Mgbe ọbụla ijere soro onye kpụ igwu imela onwe gị ewu. Mana agụ Igbo bụ agụ. Mgbe agụ gbogbo chọzi ime onwe anyị ewu. Ewu agụ anaghị eri ahịhịa. Ọ ilu ka m na-atụ. Ogbu mma na-egbu na ibe ya ejighị. M jide nke m ijide nke gị. Anyị edewena mma kpaa nkata. Igbo werekwana mma ha ji eje ọgụnụ ka nwere ike ndị nke ji nke ha dewe nke ha. Anyị edewe nke anya kpaa nkata. Akwụgwụ adị ya. Ndị nna mụrụ m nọ gwara m sị ma ọ bụ na mmadụ ahụhụ n'anya ya tụọ n'ohu nke bụ egwu. N'ihi na ọ bụ na o mere ihe n'ụdị na ọhụrụ n'anya ma o mere ihe ahụ maka na ọhụrụ n'anya, ihe mee ya maka na ọ na-atụ egwu ihe nwere ike ime ma iwe wee gị ma ọ ma ekenyeghị oke ruru. Mana ugbu a onweghị onye hụrụ anyị n'anya. Anyị emeela onwe anyị mkpọkọrọ, nwejikwa onye na-atụ anyị egwu. Apụta sị na Igbo enwe eze, Igbo enwe eze. Ọ bụghị eziokwu. Igbo onwe eze, ife aga enwe eze nwekarịa arịa. Onweghị ebe a pụtara gaghị ahụ eze Igbo nke a, eze Igbo nke ọzọ. Ihe anyị enweghị bụ eze. Anyị enwezighị eze ji ata ata. Mana eze juru anyị ọnụ mana ejizighị ya ata ata. Onye na-akpọ ndị Igbo mana anyị agaghị aga n'ihu ma ọ bụrụ nwere nwa anyị nwoke ma nwanne anyị nwaanyị nọ n'ihu na-asị bịanụ ka anọkọ ọnụ ka anyị zaa aha na ka aha anyị nna anyị efula aha m efula ọha na-aza aza n'ala Igbo. Kama a ga-egewe ya ihe ọ na-ekwu ka a mara ma okwu ọ dị n'okwu ahụ. Enyowe na onwe ihe ọzọ bụ n'uche na ọbụkwa were fọjuo akpa. Ụfọdụ n'ime anyị etiwela mkpu a jewere Igbo ozi. Onye dịka m ejele ya afọ 40. Ọ bụrụ na ọ ka m were aha ndị Igbo were ebe ụba, agara m Abakasị ụba ahụ tupu oge dị otu a na-eru. Marịọ ebumnuche m bụ ka ọ dị ndị be anyị ma mgbawa oku zamoko ndị ebu n'ụlọ unu bịa ka anyị karịa. Onweghị onye macha ihe niile. Uche onye adịghị njọ. Anyị nwe ihe anyị ga-eji weghachi ugwu anyị azụ ma na be anyị bụ Nigeria ma ndị ebe anyị bi ebe ọzọ.
unu nwanọkwa na ndị be anyị ebikwana n'ofesi edozi ụlọ anyị ma na ọ na-agụ na agụ ya lọta bịa weta ihe unu mụtara ihe unu kpatara were nye aka dozikwa ụlọ ka ọ dị mma mana otu ụlọ ọ dị onweghị nlọta onye nwa ebe ahụ elifuo ya ebe ahụ ọ bụrụ onye ọma a na-asị onye gara mba ma ọ lọghị na ya nọtela aka ya lanụ na ihe eji ga mba ahụ na ya hụ ya mana nke ugbu a onweghị onye egwu kwekwara lọta ụlọ ohere dịrị anyị ọnọdụ anyị na ugbu a mgbe ọnọdụ ọ na-agụ obodo ọbụla nọrọ ha jụọ onwe ha ajụjụ anyị nọzi ọnọdụ ịjụ onwe anyị ajụjụ anyị ebidola ntụtụ ndị mmadụ akpọọla m sị m mụ bịa kpọwa ndị mmadụ ọ maka otu anyị si dewe onwe anyị ka ndị anyị na-agba ụzọ gbawa ọsọ na-asịzi anyị jisi ike onye kulie ọtọ ọ gwakanye anyị okwu otu o si dị ya mma unu cheta otebe aka gọwana mepere ọnụ si na nna anyị Ojukwu ekwughị eziokwu maka ihe ekwutere na Aburi mana o chere afọ ole ejere Aburi ntụtụ afọ 50 nna anyị Ojukwu anwụọla afọ 3 gara aga ọ wụrụ ugbu a ka ọ ma na ọ tụrụ asị gị mere okwuo ya mgbe ahụ na ihe ọ tụrụ asị na ihe ekwutere na Aburi tupu o kwuo nke ya wele chọghị nka prọfesọ ekwuola nke ya ha na ọgụ Boko Haram a akarịala ọgụ Biafra na Naịjirịa mana onweghị ebe a tụrụ bọmbụ n'ahịa na Boko Haram emeghị blọkedi mgbe ndị ahụ nọ ebe ahụ sị ha na ha gaghara enweta nri na ọgwụ ha ji eleta onwe ha ntụtụ ihe mere na Biafra emeghị ya na ebe a emechighị skuul na ebe a na-eme Boko Haram mmadụ ole nwụkwara n'ime ya magodo otu ha na ugbu a mana wele chọrọ nke a kwuru okwu ahụ ka o were jee kpalitakwa ihe a chọrọ ichefu echefu maka onweghị ihe ọ dị ya ka onweghị ihe Igbo ga-emezi ihe dị ya ma ya kwuo ọba ndị Lagos a na-akpọ ọba Kelu werekwa ohere ndị ebe anyị kpọrọ onwe ha ndị eze Igbo kpurucha okpu mmemme chọrọ ya gawa na be ya n'ebe ahụ sị na ọ bụrụ na ndị ebe anyị atụrụ onye nke ya vootu ha dabucha n'ala mmiri ya osimiri dị na Lagos ụdị okwu a kedu onye nwere ike ịgwa ndị Igbo ụdị okwu a mgbe gara aga mana ugbu a onweghị mkparị anyị ahụbeghị anyị enwetara mkparị n'aka ndị ụmụ nwoke nwee mkparị n'aka ndị ụmụ nwaanyị ọ dịzie ka a ga-asị na onwe dịghị ihe ọ ga-abụ agwazi onye Igbo iwe wee ya mana ihe m ga-asị ụmụ Igbo bụ ka anyị were ihe ndị a gwara anyị ma nke ụfọdụ eme echetachaghị ikwu ebe a o buru ibu onweghị ụbọchị enwe anyị anaghị enweta mkparị n'aka ndị na-akwanyeburu anyị ugwu na-atụ anyị egwu ma gaa were ihe ndị a ka ọnụ akọrọ anyị akọ mmadụ adịghị mma ịdị ka ọnụ akọrọ ya akọ ebe akọghị anyị ọnụ a ọ anyị ka ọ dị ala ime ka mara na ihe na-ebube agụ gwara ihe na-eche agụ na ihe agụ ji eme nganga dị n'ime dị ya n'ahụ ka anyị tirikwana awụra eji atụ anyị egwu wepụtakwa oge ezuola ihe abụzighị oge ụjọ ndị okenye ibe m ụfọdụ bụ ndị ụjọ ụfọdụ emenyechara ụmụ ha ụjọ n'ahụ ọ ya mere mgbe m pụtara na nna azọ ọchịchị prezidenti na Naịjirịa ụfọdụ chee na n'ọkwa ụdọ ka m chọrọ ịkwụ maka ha matụghị na onye Igbo nwere ike ikwulisi na ya na ọchịchị Naịjirịa na ya kwesịrị iso wee chịa ka anyị wepụ n'onwe anyị ụjọ n'ahụ mara na mmadụ ekwesịghị ịbụ nwata na anụ ogburu Naịjirịa bụrụ anụ Igbo gburu ya dịka ya ezizi bụrụ nwata na anụ ogburu ọ bụrụ nwata na obi gị anyị nwe obi a
ọ Nigeria ọ ala ndị Igbo bụ ndị onwe ebe ha si bata ala Nigeria. Ndị Yoruba si na Oduduwa ha si na elu daa n'ala. Agwala m unu mgbe m na-ekwu n'okwu oyibo na anya na-akpọ Ottoman Danfodio n'ọka kwana afọ ole ma ole 200 years bụ ebe o si mba Nigeria bata Nigeria. Ndị Igbo anọlarị 400 years n'ebe ahụ or 200 years before ya bata to 400 years ka Igbo nọgoro n'ugwu Hausa. O nweghị onye bụ anyị ụzọ bịa Nigeria. Anyị enweghị ihe kwesịrị ime anyị. Anyị na-anọ ụjọ na ala anyị so nwere. Onye akpọrọ oku ya pụta, onye nwere nke ọ na-eme ya mewe ka ihe dị mma. Onye anọghị nso ya were ekwentị gwa ndị nọ n'ụlọ ha alazi n'azụ, ha emezina ruo mgbe a ga-atụli aka elu wepụta onye nke ha ala azụ were aka ha kọjọwadị onye nke ha akọjọ. Na-ahụ n'anya ugbu a anyị anọghị n'anụ elu, anyị anọghị n'anụ ala. Ọnụ nsụ bụ ihe anọghị n'anụ elu, ọnọghị n'anụ ala. Awụ n'ụsụ ka anyị ga-abụzi mba, Chukwu agaghị ekwe. Nke bụ na ohere dịrị anyị iji oge a were lebara onwe anyị anya, jụgharịa onwe anyị ajụjụ, pụtakwa ka dike zọọ ụkwụ dike. N'ihi na ọgụ dịrị ndị Igbo ọgwụgwọ ọgụ egbe na mma, mana ọgwụgwọ ọgụ ọkụkọ na-eje, ọgwụgwọ ọgụ eji mbụlarị eje, ọgwụgwọ ọgụ eji azịza eje, ọgụ eji agụ. Ilekwana anya enwe otu ndọrọ ndọrọ a na-akpọ ya UPP. Ihe eji eruba ama ya bụ isi agụ. Anyị wepụtara isi agụ ahụ ka onye Igbo lekwasị ya anya ka ọ mara na ihe dịrị ya n'obi ịzọ ụkwụ agụ ji ije agụ, ka anyị nwee ike nweta oke ruru anyị. Ndewo.